Nwanne, achọrọ m ka ị were ọnụ gị kọọlụ ndị ụwa ife melụ nwanne m nwaanyị ka fa wee mụta ife. Awishi na ọ nọ ndụ tata ka o were ọnụ ya wee kọọrọ anyị. O wee sị na nwanne ya nwaanyị were enyi nwoke na-abanye na ya na-abụ na-akwụ. Na nwanne ya nwaanyị dị happy mgbe afọ, mana n'ime enyi nwoke na-abụ na ofuke na-enye ya gift na-akpụ ya na-eje ife, ịmago na-ashawa ya love, onye ojije ka ọ bụ. Then nke ọzọ ada akpụ ya eje ife, ọ dị enye ya gift o, na ọ na-enye mgbe ọ nwere ịghọta. Na ọ sị bụ fa na-abụ na-akwụ anọgide, nke anụwa na-enye ya gift wee propose o. Then nke ọzọ propose kwa o. Difference ya wee sị ya nụba nke na-eke enye ya gift, nke na-aka akpụ ya eje ife. Akwa ịghọtago, and nọ nke afọ makalele nke ọzọ ịkwagide enye awa kwalụ maka na ife ọ na-enyekwu ya dị ya mma, na-akpọ ya na-apụ apụ ha na-aga pati na-eme nke ọma. Na nke ọzọ always busy, ịgbagolo ọbụrụ mmadụ ịmagolu ya mọrọ the reason, but nke ọzọ ka lively ịmago na ka ọ nụsịala nwanne ya nwaanyị, ya na nwanne ya nwaanyị wee bili fa na-agakwa ihe until nwanne ya nwaanyị wee dị ime. Ozugbo nwanne ya nwaanyị dị ime, this man wee kwụrụ ọtọ wee gbanwee. Ọsọ according to nwanne ya nwaanyị wee bụrụ na this man bụ ife niile nọ na skirt. Etu afọ o si edu eje ife o, egolie gift o, egbogo egbede o, ọ bụrụ nọ ife a ka ọ na-emelụ nwaanyị ọbụla batara na ndụ ya. Ọ sị m to the point na nwanne ya nwaanyị bugidela afọ ime, this man mee ya abanụ, bugide afọ ime, struggle gide mụọ nwafọ mmụọ. Ọ sị m nwanne ya nwaanyị akwụrụ ọtọ si na mmadụ pụọ, kwụrụ ọtọ chaghalịa wee negide anya si na ife a bụrụ ife a ga-eme na ya ga-ahapụ the marriage. So nwanne ya nwaanyị wee si die na ya chọrọzi fa na-abụ separate, onye ọbụla gabala onwe ya. Nwanne ya nwaanyị wee nata. Ọ sị m na ife aji wee wetara m akụkọ ọ bụ maka akụkọ afọ nkọrọ maka that lady ya na enyi ya nwoke na-akwụkwugide ọnụ ọdịnusi adịchigheta azụ. N'ọnya ka aji wee sị ka akọrọ anyị nke a ka anyị mụta ife na that lady do very lucky. Na ọ bụ na nwanne ya nwaanyị do as lucky as that lady, na ya ga-adọ happy. Nwanne ya nwaanyị wee chigheta azụ wee jekwurukwe that boy nke afọ hapụrụ wee nụba nke ọzọ, ya na ya na-abụ wee bido kwuakwa again. They continued the relationship. Nwanne ya nwaanyị wee nọgide wee sị the guy na achọrọ ije outside the country ka jee cool off, ịgbagolu afụfụ nyata na aka this guy akwa abalị nkenwa. Ọ sị the guy si ya na nsogbu adọrọ, ya ga-agbalị ya flight. The guy wee soro nye ego flight o wee travel, o wee jee wee nọsị anata. Ka ọ na-anata, this guy wee jechelie n'airport wee bulie buneti ebe nne ya. Bunetezie ebe nne ya, ịmago onu nwanne ya nwaanyị wee bidokwe trọstụzi anya to the point of ịmago onu ka falibekwa ibongi. So after ka ọ natasịrị afọ, after 2 days or 3 days, the guy wee kpọọ nwanne ya nwaanyị wee sị anya bịa na nke na kafa nwee good time. Nwanne ya nwaanyị wee kwalụ wee kwadosie wee jebe inwe good time. Wee lụọ ọ bụ na o nwere enyi ya nwoke na-abụ ọzọ bịalụnụ na bie ya, wee sie n'ife elisie wepụta wine fa aṅụba. Ọ sị m nne, nwanne ya nwaanyị wee ṅụba wine ṅụsịa fa ya ọ na-aṅụ a na-agba ele ya, ọ na-aṅụ a na-agba ele ya, na ya marọ ma nwanne ya nwaanyị na-etili ife na mmanya ahụ, kụjisịrị nwanne ya nwaanyị aka n'ụkwụ. Ọ sị m ndị a na-abụ wee bido wee rigolu this girl wee sebie ibongi wee sebie ibongi. Ọ sị m nne na nwanne ya nwaanyị could not move, mana ife niile na-eme nọ n'ọmaala. Kafa na-esi kafa na-akpụ ya asha, na kafa na-esi kafa na ka nke ahụ na-agbụ ya okwu, si o wee nọgide wee hapịa wee jee n'ọnwa nwoke ọzọ, wee nụsịa nwoke ọzọ, wee jee butekwelie onwe ya azọkasịgo ka aligolukwe wit iwe na o nwere ife a na-eme mmadụ fe emerie na fa gbechala ya ma mmanya na ife ya ji wee bụrụ ihe a, na o nwere ife emerie wee zọkaba this girl zọkasị anya, mesikwa onye ma vidio sef wee bulie o bunetekwe be nne ya, tọrapụ ya n'ọnụ ụzọ befe chewalụ.
Ọ sị m nne nwanne ya nwaanyị wee nweta onwe ya n'ụtụtụ ka ya bịa wee fịa wee bu etie arụ ya niile ifu nwanne ya nwaanyị nwanne ya nwaanyị wee saba arụ sasịa arụ wee nweta onwe ya wee kpọrọ ọgwụ ka ọ ṅụọ ịmagolo wee chọpụta n'oge wee buru ya jebe ụlọ ọgwụ wee triti sie ya. Ọ sị m nne nwanne ya nwaanyị wee sị na ya ma ndị nwanne ya nwaanyị kwụrụ ọtọ si na mmadụ pụọ, kwụrụ ọtọ si na mmadụ chaghalịa, si na ya ma ndị ma ọ bụ na o nwere ife ya ga-eme dis guy. Mana the guy na ọfụma, the guy ji ego, the guy ịghọtago na o nwere ifefe ya. Achọrọ m ikwusi maka iru akwụkwọ ife dis girl kọrọ m maka iru akwụkwọ, and ọ bụ na ị ga-ede kọment iwekwolu nwayọ maka iru akwụkwọ. Ọ sị m ọkwana ya ike gwụrụ. Nwanne ya nwaanyị wee bido wee jebe na nke dibịa ka o cheketara ife ọ ga-emefe ọ marọ, maka na ife ahụ niile famili ya ti nke na fa ji okpu nna be enyi wee mie dostens, mana mmanya gbachaziri ya na ndị otu ndị afọ okpu nna enyi adọrọziri ya, so o nwere ike ịgba ha akwụkwọ bikos o nwere evidence. Nwanne ya nwaanyị wee jebe na nke dibịa wee welu picture the guy wee na-akwụghalị from one place to another. Ife ka nwanne ya nwaanyị na-eme si na the guy ya agbalịrị ala na o nwere ife megide ka the guy ghara ịgba ala ya ka this nwanne ya nwaanyị kwuru. O si na nke ọpụta na nke ebe ọbụla amaali atọ ọ na-eche. O wee jesie nke o jere ikpeazụ jesie na-apụta moto wee pịa nwanne ya nwaanyị, pịara ya aghara. Ọ natara ije afọ. Ọ sị m ka a na-akọrọ anyị ihe a kịta na that very guy na isi gara na-eme, mana ya mara ma ife nwanne ya nwaanyị melụ mana ọ bụrụ ife nwanne ya nwaanyị mee, mana nwanne ya nwaanyị mee gịnị nwụrụ na ya bụ ije. Akụkọ ọnụnwa gbujisi m aka na ụkwụ. I wish na the girl nọ ndụ were ọnụ ya na-akọ, ọ bụ ịghọtago. Mana ọ sị bụ na nwanne ya nwaanyị na mgbe afọ ọ na-aga na ọda afụ ụzọ ọ dachalụ moto duto na uche niile bụ ife ya ga-eme this guy, ọ bụ ịghọtago. Mana the guy n'onwe nye na ma ndị si wee mee ihe a Chukwu meelụ na ebele. That's why eji asị na nwoke na-ejekwu nwaanyị, nwaanyị ada ejekwu nwoke. Akwa ịghọtago ebe m na-eje. So na mgbe ọbụla ijụrụ nwoke ma ọ gbawa nwoke obi, stay away, maka na igodo ha n'isi dị too much. Nke faji bụrụ nwoke, nke faji bụrụ that king, nke faji bụrụ onye isi, igodo ha n'isi dị too much. Ọ bụrụkwa fancha o, mana still nwaanyị nwee ike ịgbaghalụ. That's why ị nwere ike nukpo nwaanyị you will take it. Mana nwoke nụrụ a na nwoke ọzọ tiri aka n'ife ifu ihe o ji wee bụrụ nwoke ọ pụta dụka agụ. So you people should be very careful. Be very careful. Ife ị chọrọ jụ ya entirely, ajụ ala anya na egbukwa egbuo. A sị na ụwa ụmụ nwoke ka anyị nọ na ya. Ọ bụrụ na ọ na-ewo gị iwo, you do careful. Ọ gwụsịkwanụ ka ọra m n'ọnụ o nwee ife inwe itinye ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.